Igbo possessive pronouns. Basic possessive pronouns in Igbo include the following: mine, nkem, nkem, yours, nke gị, nke gị, his, nke ya, nke ya, hers, nke ya, nke ya, yours, that is the plural yours, nke unu, nke unu, theirs, nke ha, nke ha, ours, nke anyị, nke anyị. Examples using possessive pronouns. That book is mine. Akwụkwọ ahụ bụ nke m. Akwụkwọ ahụ bụ nke m. It is yours. Ọ bụ nke gị. Ọ bụ nke gị. The house is hers. Ụlọ ahụ bụ nke ya. Ụlọ ahụ bụ nke ya. This food is yours, plural yours. Nri a bụ nke unu. Nri a bụ nke unu. It is theirs. Ọ bụ nke ha. Ọ bụ nke ha. Ours is big. Nke anyị buru ibu. Nke anyị buru ibu. Okay? Thank you for watching. Ka ọ dị.